Ndewo no. Ndewo. Abịakwala m ọzọ ka m bịa mesie isi akụkọ ọzọ m chọrọ ịkọrọ ọha na eze n'ebe a. Akụkọ m chọrọ ịkọ bụ akụkọ na-emetụ n'obi, a na-ejikwa ya mụta ihe. Isi akụkọ m bụ onye emegbule nwanne enweghị nne enweghị nna. Dịka n'obodo anyị oge ugbu a ma n'oge gboo, ụdị mkparamagwa a na-enye ndị na-enweghị nne na nna adịghị mma. Ọ bụ ihe kụrụ m n'obi, m ji rahụ ya ụra ma pụta keta so m akọwara unu. Ọnwụ onye na-eme ya sị ya kwụsị. Akụkọ m na-akọ mere n'obodo dị agha m na-achọghị ịkpa aha. Ofu nwatakịrị a na-akpọ Obiike, nne ya anọ nna ya anọ. Nwanne nna ya wee kpọrọ ya sọ ọ ga-azụta ya ọfụma otu esi azụ nwa, sọ ọ ga-akpọrọ ya dịka nwa ka ya. Nwanne nna ya nwụkwere n'ụmụ abụọ a na-akpọ Okereke na Okafọ. Unu tụkwa ntị na ama ajụkwa aha ụmụ nwanne nna ya. A wee kpọta Obiike. Obiike chesa ọbịa na ụlọ nwanne nna na a ga-eziga ya ụlọ akwụkwọ, nye ya nri otu ọ na-esi eri maka nne na nna ya tupu ha anwụ. Ya bịaruo, ya wụrụ ka ochi ntị ma ya chi ntị ka ọzọ pụọ. Nwanne nna ya ahụ were ya mere odibo. Eshiwe ihe akpọ Obiike. Obiike eshie fụwa ọkụ, ahụrụ niile kụwachia ya anya. Oru mgbe a ga-eri achụpụgo Obiike. Ọnwa azụ ya tara awụrụ ogwe awee n'efere nye Obiike si ya tawa na ọ ya wee ihe ọ ga-eri. A ga-ịga nkụ akpọ Obiike, a ga-esa efere akpọ Obiike, a ga-ịga mmiri akpọ Obiike, mana agawa ụlọ akwụkwọ achị Obiike azụ. Mana o nwere ihe ịtụnanya nọ ngala. Kama Obiike ga na-ata ahụ onye na-ata ogwu azụ, Obiike na-agba abụba. Okereke na Okafọ na-ata ahụ. Mma Okereke na Okafọ obi adịghị ya mma. Ya so ịga nkụ na ịga mmiri ihe ndị ahụ ha ahụ, ya bịa ya were apịpịa na-apịa Obiike ma o mere ihe ọjọọ ma o mee ha. Emegide n'obodo a m na-achọ ịkpa aha ebe ihe a mere. Igwe na-achị obodo ahụ na ndị shi eshi n'obodo ọzọ, ndị bekee, bịara ka ewere ofu ala a ga-eji mebaa obodo ahụ. Ofu ala ha ga-eji ebute mmanụ. Nga igwe na-eji ha oke ala, igwe chefuo mkpara ya laruo n'ụlọ cheta so o chefuole mkpara ya. Igwe amahụ n'ọwa ebe ahụ ka o chefuru mkpara ya. Ya tụnwe mkpara ya ọhụhụ ya. Ofu ụbọchị Obiike ga nkụ dịta mkpara ahụ. Dịka nwa maara ihe, ya were mkpara ahụ loruo n'ụlọ wee nye nne ya ukwu. Nne ya ukwu bawara ya sị na ọ ga-aga na ka igwe ga-azụ mkpara igwe, na ọ ga-aga awa ya igwe. Nga ọ nọ n'ụzọ aga ka ọka ekwe nọ na-aka ekwe sị na onye ọbụla hụrụ mkpara igwe na igwe ga-enye ekele nye ihe niile dị mma, ma azụkwa ya n'ụlọ akwụkwọ, ma were emere nwa nke maka na igwe enweghị nwa nwoke. Ya nụ nne ukwu Obiike nụ ihe were aha mkpara ahụ lowe n'ụlọ gaa kpọọ Okereke. Si Okereke nwa m, ọ nkịta ịtara mkpara na ị ga-ewere mkpara gaa na ka igwe gwa sọ nkịta ịtara ya na ị ga-awụzi onye ga-anọchi igwe, ị ga-awụzi ọpara igwe.
okereke amaghị ebe a tetara ajụjụ a ga-ajụ ya ọma ya were mkpara na-aga na-eko ndị odibo igwe hụ mkpara ṅụọ kukwute ya ji igwe ehe ya kelee ya ma ji ya nwa m elee ebe tetara mkpara okereke amaghị ihe oge ajụkwa ya ka abụọ elee ebe tetara mkpara ị bịara bịa zụrụ ya na ebe igwe ya sụ mba igwe were anya maka ihe oke nọ n'ala ahụ nwata rigogodu n'elu lee anya ọ gaghị ahụ ya igwe were anya eji ama ọka gara aka were lee mara na okereke na-atụ ashị bịa a ga-akọgharị ekwu ahụ na obi ya na-agwa ya na okereke na-eme gịnị na-atụ asị nnukwu obi ike kpọrọ obi ike gbachipụ ụzọ n'ofu ka ọ hapụ ịpụ ga-akọ sọwụ ya tetara mkpara emegide nweghị onye ọdọ bịara Okorafọ na-ewekwe n'iwe sọwụ ha ya ka mma mere gịnị kpọrọ maka mma nwere ụmụ abụọ okereke na Okorafọ nọgide gaa n'aka igwe wuo ihe mere gwa ha na ọwụ Okorafọ okereke tetara mkpara na ọwụ nwa na-enweghị nne na nna bi n'ụlọ ha obi ike tetara mkpara abịa n'ụlọ tụnwe obi ike ahụ ya nne ya ukwu so na obi ike wụ onye ochi na ọ gara izu ochi obi ike nọ n'ime na-agụ egwu ọ na-agụ unu ga na-asụ tụmangwe unu ana ihe m kwuru echiwe nri achiwe nri akpọwa obi ike eriwe nri achụpụ obi ike agawa nkụ akpọwa obi ike agawa ụlọ akwụkwọ achụpụ obi ike ndị odibo igwe nụ egwu a bịa jụwa ele onye na-agụ egwu ahụ nyewe obi ike emeghe ụzọ mụpụta nwa a na-akpọ obi ike kwuo sọwụ ya nwa onye tetara mkpara akpọrọ ya garuo igwe jụọ ya ajụjụ ọjụrụ okereke obi igwe sọ ya tetara kwuo ebe ọ tetara kwuo na ọwa ala ahụ ndị shi eshi bịa a ga-eji egwupụta mmanụ igwe ekwere sọwụ eziokwu na o chetara mgbe o ji mkpara ahụ atọ aka ewere okereke tukwuo n'ụlọ mkpọrọ ụlọ nga kpọtakwa mma ya tukpuo n'ụlọ nga mezie obi ike nwa igwe ziga ya n'ụlọ akwụkwọ oge ya gawa oge ruo oge mahadum mechaa wuo ezigbote ọkaikpe ndewonu tupu m mesie akụkọ m ajụjụ abụọ ka m chọrọ ịjụ nke mbụ elee ihe ị mụtara n'akụkọ a Nwaokolo Nnadozie saa ya ihe m mụtara n'akụkọ a bụ irube isi dị mma ada ogbu n'anya ụfa ka ọ kụpụrụ na ya aka inwe anya ukwu ekwu ogbu adịghị gị mma ele onye ọdọ nwere ihe ọ mụtara onye nke ikpeazụ ịtụ asị adịghị mma ọtụtụ ndị nne na nna na-akụziri ụmụ ịtụ asị ọtụtụ ndị nne na nna echefuola so nwe nne nwe nna na ekwesịrị iwere nne na nna nye ya ọkọ akụkọ bụkwa mụnwa na-enweghị onye ọzọ bụ maazị Monachiso Nwachukwu onye chere ndewo